Bishop, good evening. Mega Bayota Tenuku Kadia, Otiri Keta Parapa. Otiri Keta Parapa, Eja, a Burungwa, Agadima hair. Mega Bayota Tenuku Kadia, my put in Ghana. Oh, I'm sorry. Hamburg Bianga. Yes, sir. Huh? Yes, sir. Come on, I'm never back up and you have to Gadi room a wagon taffy. Yes, sir. A therefore, 5. the way for Nana, like a pillar about talking Larabazo. Hello, this entertainment of the Paniheke. Olo no care, or Wongane, in Buka. Wongane in community name. Wapakana, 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 Patahun de Bagakete. Braga Bia Koshidrabes. Tonwa. Pago de repilo case. Pago de repilo case. Pam pastor. Nago pastor. Eh. Akwe belanga na nago pastor. Metag interview na echi gebe asim buto video maka Chineke nna ama gbara aka na aga me puti ya. Nna ga hu na emere m ga interview na etu edi na ye were born again bia to me. Nga di room e wa interview. Yes, sir. Eh. Aha ga. Amarachi Kechku. Kebi shina no yana. Lagos State. E won ye be. Imo State. Ebe ni Imo. Nkware. Ebe na Nkware. Ewere Nkwoji. Ebe no were Nkwoji. Umeke Village. Eriri geri. Mba. Enwere onye agbara na mkpo na family unu. Mba. Nne gị na nna gị ha dị ndụ. Mama anwụọla. Nne m dọ nna. Mma gị nwụọla. Gịnị gburu nna gị? Mma gị. Cancer of the pancreas. Ese? Cancer of the pancreas. Like a cancer parish. Pancreas. Cancer of the pancreas. Elenga pancreas all one. I'm here with pancreas at grammar school. Elenga pancreas, you know. As in, on our role for the digestion of food. Okay. For digestion of food, yeah. Don't know. All family, all parish. Nebenden. Kebishina no yana. Lagos State. Gede ke na no. I'm a copy trader. Tele Rosanna. Enya la anya he ni na enwe he ni na kposhiga aha enwe ke no na Igbo. Forest copy trader. Enwe ke na akpa gede ka na akpa ya na Igbo. Oh, online business. Oh, ino no la no ara ge cho ga hero wo copy trader. Enwe aka ọrụ chọrọ emu. Ana ibra mmege interview di. I'm a kissy. I'm a hairstylist. Then je bia nga agba m say we copy trader. Wonyi tu ị na-egwu wayo nga Chineke agba gị ọkụ. Copy trader unu. Ah, chuga jo wonyi tu ị na-egwu wayo blanga me we kejua. Then ya tewolu ga straight face him here. Tewolu ga face straight face him ga. Onye copy trader. Unu che so na ni ụmụ nwoke ndị na-egwu wayo. Gbara ka tụ afọ ka mkpo okwuchi komkom branga bịa agba ma copy trader while igwu na aka ọ na ị ga-arụ branga agba ma iwe copy trader. De ishi adị knock ishi mango ga-agwa m sị lekwe ihe ịrụ ha bụ copy trader.
Tamega Bianga Wam Sikerishi. Ranga Bega be copy trader. Sorry, sir. Really. Pachi Hunde Mega my mind. Ranga Wam say we copy trader. No get here no me could be open issue. Keu la cuegra. Polytechnic, Kanga. Polytechnic Kebe. Lagos State Polytechnic, Ikorodu. Gocha. OND, yes. OND, guess me will graduate. Damn you. You grow OND, be our copy trader. Iji OND, Potanga, be I'm say we copy trader. Copy trader. I beg I come say Jabish. Ma here's a gang, but here's a gang. But here's a gang. When you copy trader. Get a kegro. Science Lab Technology. A practice in science lab technology, ekro. Branga, lab tech office, a guy, mega employee, be my hair girl. I will copy trader. Our man online business, woman. Crypto. Remove that your hand from your mouth here. Nele mayeba. What cholu ni issue can they neje abo expo na school? The mother. Nele mayeba. Then you make anya. O the mother get the way some na. Which na me pay you know. Cheda me pay you know. Ranga we copy credit. Ije pant. Yes, sir. Pant again when I get to fra to fu. Mba. Onyara obala ga kantembo. Mba. Onya Yahoo no a businessman, a like a car like. Businessman. Ija kwora. Mba. Onyara on na family na ga mo nne. Mba. Mira no na agbaga na ara. Mba. Nepla ara go. Ono n'ihu ebe ka obira na akụkụ ebe bịa nọ. Ọ nọ n'ihu. Ịnọrọla na ọrụ ebe iri ọrụ mbụ. Olodukọ ọrụ. Ejuga m elodukọ ọrụ ọnwụ. Ịnọrọla na ọrụ a na-ata gị mbụ ka ị bịa nga bịa ajụ m elodukọ ọrụ ọnwụ. Mba. Atabeghị na ọrụ mbụ. Ije eri oke nri. Ma agụrụ gụọ. Ije eri oke nri Ori m ofuo. Onwere onye tọnda gbagburule n'ụlọ unu mbụ. Tọnda. Mba. Mmadụ ọnụ family mpaghara nwe onye na-awa ọṅụcha mmanya ya ada. That's onye aṅụrụma. Mba, onye aṅụrụma na-ezo. ndị goof ọ nọ n'ụlọ unu? Mba. Ihe ọla mamara na ahụ gị mbụ. Mba. Iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ. Mba. O nwere ike adịghị o nwere ike mistake. But Enyụbuola ahụ mbụ ma gị na nwoke nọrọ. Mba. Mmadụ ole tara ala gị? Maybe. Telero sana. Kegbe pụtara ụwa nwebe nwoke tara ala gị. Ewo tantam.
atọbeleda tewoluga ahụ straight ma adịrị shọ tewoluga ahụ straight ịsata enwe bụ onye metụrụla ma aka ebe ma ebe na-egwa m eziokwu ewota ntam ọwụ na ọwụ ekpere ka eji kpegbuo ihe ọwụ achọrọ m onye dị serious achọrọ m onye ga-agbawa m obi so ọ bụ nọrọ onwe ọ na-agụ gị ọ iti uche gị na ya ihe ọ bụ because ọ na-eti uche na ya ọ mụ onye dị serious onye ọmụ na ya ana m achọ anyị practice ihe Bible kwuru ị chọrọ ịpractice onye ihe Bible kwuru ihe Bible kwuru yes okay ị ga-aga practice oro ya n'isi kwọsụ na ụyọ ọrụ ga-ayọta ngwa ga-ayọma ihe ahụ ị practice gị na Bible yọta ma dị n'aka Chineke ebere nga ebere ịgwa practice damn you practice gị ihe Bible kwuru kemgbe ị chọwara dị ịhụ na dị ọnwụ echimowe ezigbo ihe ịwala onye ata ga-agbawa gị obi ahapụ gị mekwana ka a ga-ahapụ gị so achọọ m ya ụtọ ahụ onye eta agụ agbawa gị obi ahapụ ọ wụ ikpe sa ata gị gbawa gị obi ọ wụ inwe akwa ọmụmụ onye ga-agbawa gị obi ụmụ nwoke nnawa dị Bishop listen to me ana m egwuregwu ị mara na atala gị before don't joke with me na ọwụ nwoke bịa metụ gị aka na ya amụghị aka nga na ya mata handkerchief ọwa amụghị aka na otele na-amata ma shu mebiri emebi nga ahụ gwuo ekwe eziokwu na no joking here now ọ na ekwu eziokwu emetụla ọnụ mbụ imi ọnụ mgbe ndị obere onye kụziri gị imi ọnụ like imi aka imi tinye nwoke n'ọnụ ma tomato ta amịghị ọnụ ezo emeela oke onye e were ọnụ mechaa nwoke ọnụ enye ya otele ka ebe gwa m sị ịchọ onye na-agbawa gị obi that's ime ihe anyị pụta nwoke onye ya ọnụ inye ya otele ka ebe gwa m sị a na-agbawa gị obi onye ka ihe mere amụ ihe akpụrụ na-anyụ masọwa obi mgbawa ịmasọwa obi mgbawa disiki alụ Chineke agba gị ọkụ ịmakpa eshe were ọnụ wepụta jee were otele vubala inside amị aga ọ na-eji amịghị ara mba adị m asị ya mgbe anyị lụọ anyị emewe nke ahụ unu ememe nke a n'ime ya iji anyụ imi ọnụ iji anyụ ịnyụ imi ọnụ iji anyụ ịnyụ mamịrị mba elekewe ịnyụ mamịrị na-afụta ma emi ọnụ emi ọnụ iji abịa iji anyụ otu ụmụ nwaanyị ibe gị nyụwa emiala ọnụ mbụ nyụọ mba mgbe emewe ọnụ ele ihe ị na-ekwu ma ewepụta gị ọnụ nọ ya kwuo uwe ọsịsọ metere ihe French kiss ka anyị na-eme nwa Chineke ga-egba gị ọkụ gịnị bụ French kiss Igbo kiss onwe existence wepụ aka n'ọnụ gị ahụ gịnị bụ French kiss unu mụta otu na-abịa bịa kara ma eleke bụ French kiss eleke nwere ihe dị iche na emi gịnị bụ French kiss emeghị Igbo kiss ka ịbịa nga abịa ịgwa m French kiss ị ga-emecha m ya Ghana must go kiss onye eriri eri bara nga abịa ịgwa m sị wu virgin imega with French kiss ị gara ebe ma barbecue on ntị na-azaghị agha ọwa ọnụ ihe metara n'ọnụ ịbịa nga agwa m sị atabeghị ka wọta nta mega French kiss imegide onye gufu kpata otele gị aha aka kụba gị ya maka Chineke ka ị na-eme agwụla bịara ịgwa m sị emela ọnụ genotype ọga AA blood group ọga O positive congrats kpọọ nọmba gị 07031560731 thank you